ndaba ya mu afa bari ko mu watato na ngada nne ya gere mu ntino no na mo kekwe ko obara ngama ntinde mara aju ya na akwa gini ke kwekwa akoro maka na na emekwe cha ma agba uta mu ntu ndaba ai na anọ m n'obi nnụra chi ohu a nnụnụ mgba ma ebe kpote m n'ụra ya nnụnụ mmụọ na agwa m na ndị nna nna anyị ha na-akpọ m oku n'ọhịa mmụọ were ọsọ were ije gbara jewe ụzọ m ọzọ mgbe m ji ruo ha bụ ndị mbụ na ndị egede wee kọrọ m akụkọ wụrụ m akpata oyi o wee wụrụ maka iji okorobịa dibịa a na-akpọ Chidozie nwe ngwa kwa ọkọtiwe akị na Anọba ya na Anambra steeti gọọmenti na nke ikpeazụ a awụ ndị okenye mmụọ na-eme ka nghọta na mmiri ama na-efi n'anya n'ihi na akwadokwa n'iri ọba na ya wee okwu na eziokwu na isi sekpụ ntị na-aba ọhịa n'obodo ha gbata ọsọ ka e were mmadụ nri na nke na-adịghị nri na tezeka ọgụ mmadụ obu eje n'ịkpa mgbe ndị be anyị ha ka wụ ndị okenye mmụọ na wee duye m ozi na nje zuru gọvanọ Chukwuma Soludo the executive governor of Anambra steeti ya na ndị omeiwu nke obodo Anambra awụ ndị okenye mmụọ sị na nje gwa gọvanọ Charles Chukwuma Soludo nwa mgbahọ ya dododo ya eji n'iwe dodo were akpọ yọghọyọ ọkụ na ọ na-emegbu ụmụ iwe n'obodo enye m usi na akwawo nwanne ya na iwe nwanne anaghị eru n'ọkpụkpụ eziokwu igbo ndebe anyị ọ na-eme ihe akụkọ mee n'obodo akụkọ akarịa n'ime ahịa ọ kwado ewu mgburu egburu akwa ka ọtụtụ akụkọ nọ na-agagharị n'obodo ọtụtụ ndị mmadụ na-ekwu na oke ite na ibubo na oke awere na oke ọgwụ ndị ọzọ ka eji wee buru ya wụ okorobịa dibịa ma ndebe anyị ha bụ ndị okenye mmụọ na-eme ka nghọta na ihe mbere ya wụ dike erikakwa na ọ karịrị oke ite karịa ibubo karịa udu akọ mmiri na ya ka ha bụ ndị okenye mmụọ na-eme ka nghọta na ndị iro ka n'ụlọ bụrụ ya wụ ochie dike na eziokwu na aka dị na ntọrọ mmadụ a na-atọrọ ụmụ mmadụ n'obodo Anambra ma ya bụ ihe n'ọkwa n'okwu asị ahụrụ anya n'otu aka ka ha bụ ndị okenye mmụọ nọ na-eme ka nghọta na ha bụ ndị iro ka n'ụlọ bụkwa na ya wụ ochie dike na ọ na-azụ ahịa ọgwụ ike oyibo kpọrọ na otu o si eri ego n'obodo na onye kpara ego juru oyi anaghị eri ya otu ahụ na ya ka ha ndị okenye mmụọ nọ na-eme ka nghọta na ha ndị iro ka n'ụlọ bụkwa ya ochie dike na aka ya dị na ịkwado 419 oyibo were yahoo iwu obodo kpọrọ fraud na eziokwu na ihe bụrụ ya wa agụ akarị ma ndebe anyị na Chukwuma nke bụ eziokwu gburugburu nze m ọzọ na ha ka ndị okenye mmụọ nọ na-agwa m na nje gwa gọvanọ Chukwuma Soludo na ihe ejiri iwe dị n'obi were egbu nwa dị n'ahụọ na enwe ebe akwasịrị emehio dododo n'ọnụ ma jụrụ asị m na nje gwa Chukwuma Soludo n'eziokwu na ọ na-eme dike eri ha arịrị nna ya ebiri n'obodo na nje gwa gọvanọ Chukwuma Soludo na ọkwanụ nna ka ọnwụ n'obodo Anambra na ije nna na nwa ọkwanụ nna were aka nne tie nwata ihe o were aka ekpe kpọghachitie ya hapụ akwa na Anọba ka ọ naba ya hapụkere ọtụtụ ndị dibịa na-enweghị ihe ha mere aka ha dị ọcha n'obodo na onye na-enweghị ihe o mere ihe emenie na ihe anyị na-arịọwa ọzọ emena igbo ndị be anyị na-enwe nkata ka ha ndị okenye mmụọ nọ na-agwa m n'eziokwu na-enwe mgbe onye mmadụ adị ire na ana nna ya mana ọkwanụ sọsọ akwa na Anọba onye mmadụ ire n'obodo nna ya na-akwasịkwa n'ihe Anambra ji dị ebube na eziokwu obodo gboo ha ji dị ebube ịma na ugwu obodo arụọna igbo ndị be anyị na nna anya kwa nwa onye Igbo mụtara nwa baa ya ọnụ ekwuzu mma onye ọzọ mụtakwa nke ya wee baa ihe mara ihe m mere gụgwa m na ndụ igbo mụrụ nze mụọ ọzọ na elu nna kamgbe ya mkpọtụ n'ahịa obodo chehuo na ihe ọma dike na-emere obodo were ajọ ihe ọ na-eme n'ọnụ wee sụ na igbo ndị be anyị na eziokwu na oche hụrụ ochie na ọhụrụ anakwa ha na-akpọ ya ihu igbo ndị be anyị oche hụrụ ochie ọhụrụ a na-akpọ ihu na eziokwu obodo echehukwenenụ na akwa na Anọba ụkwa na o jiri onye nwanne ya na ndị ọrụ azụ na akwụkwọ n'obodo erika ndị ọ na-enye nri n'obodo na ọ karịrị akarị ụmụ ogbenye o bidoro ọrụ ndị ọ na-enyere aka na anaghị agụ ha ọnụ n'obodo ma ya dịbakwanụ nna m sị na ọ na-eme oruo n'ọgụ ụnụ ọ na-adasị gbuo dike ma obodo gbuo dike n'ọgụ ụnụ o ruo n'ogo ezi achọwakwa ha dike ka ọ bịa maka na dike dịwara mma nji asị ndị Anambra steeti na unu kwunye n'igwe jee gbara ya mkpụ nwanne na eziokwu na ọ dike dịwara mma ka akwa bụ n'eziokwu igbo mụrụ nze m ọzọ gochaa anụ ntụnụ ka nkọrọ ụlọ akụkọ nna m sị m nọ mmadụ ka eji mara obodo ọ sị m na oke osi pụrụ na mba n'ọkwa ya ugwu mba na a na-eji oke osi were ahụwa oke ọhịa ama were oke mmadụ wee na-ahụwa obodo ama nji wee na-agwa ndị ọba na ide mmiri na eziokwu n'ọkwa na ha nwewe obodo mụrụ akwa na ha da na mba n'ọrụ na anụmanụ ka ụmụ okorobịa nọ na-agagharị na-ayọ Dr. Chukwuma Soludo dododo ya ha ara ha ofu nwanne ha ji dị ebube ofu ya ha ji wee karụ mba na ya ka nọ na-agwa ndị nze n'ọzọ nọ na Anọba na ha kụrie were ọkpachawa ihe dara mmiri na eziokwu n'ọkwa mmadụ wụ na ahịa zụrụ azụ na mmadụ wụ gọọmenti wụrụ mmadụ na mmadụ ka eji aka n'eziokwu igbo ndị be anyị na ya ka nọ na-agwa ndị ọba niile na oke osi anaghị epukwa nna nkịtị n'obodo na oke osi anakwaghị epukwa daa na akwa na Anọba ọkwa na otu oke osi pụrụ na Anọba ha ji wee kara mba n'obodo ha chekwa ya oke osi pụrụ na mba na oke osi ọ napụrụ na mba n'ọkwa na ugwu mba ka ọnwụ na ya ka nọ na-agwa ndị ọba na ide mmiri na eziokwu na ha ekwere ka arụ mee dike na ọgbọ ọgụ
na ekwere ka omenka bụrụ arịrị na mmụọ na ọkwa na otu aka ndị Bakasị si wee bịa kpụrụ eji na ọgụ na anụ ọgụ mụrụ ya ma ndị ọgụ ekwughị okwu ha wee gbunye ya ochie dịka anya gbochie ya ọnụ ma ihe o mere ma ihe ọ na-emeghị o meghị ụzọ omeghe ọnwa eziokwu wepụta ihe na ọnwụ gburu edi na anụ ọgụ na ọ dị politikal maka mgbe ahụ ruo taata oke osisi ọzọ dịka edi ekwubeghị na anụ ọgụ ozie ka na-awa obodo n'afa. Igirigi ọgụ n'eziokwu eziokwu ndị be anyị gụcha anụ ntị unu nna m gwara m na anara otu onye oru azụ na anaragwu ya ndị oru niile na ebe a na-egbu ebune na ihu anaghị adị mpi mma ọkwa n'ihe ka m ji na-agwa ndị ọdịnala niile nọ n'ala Igbo ndị bụ ọghụọ ndị hụrụ omenala n'anya ndị ochie dibịa ndị ochie eze nwaanyị obodo ji biri ndị dị ike ma dị ebube na orukwe neme ka anyị ya pụta n'igwe chịkọọ aka ọnụ wee chụwa ihe na-achụ anyị n'ala Igbo be anyị na ya ka nọ na-agwa ndị omenala na agha a na-ebuso omenala n'ezie na ọwara agha iji wee chụọ arụ dị n'obodo na ya soro chụọ arụ maka na omenala na-asọ arụ nsọ n'otu aka ha na ọgwụkwa na imegide omenala ma omenala be anyị apụta na igwe kwere ọgụ kwere mgba mee ka obodo mara na omenala anaghị ana ana n'eziokwu eziokwu na omenala adịwagwo tupu ụka bịa na anụ ọgwụ na-arụrụ ụka mgbe gboo wee ruo taa ọkwanụ ndị omenala nyere ya n'otu aka ha na egbebere na ugobere nwa mmụọ emegbune nwa mmadụ ma nwa mmadụ emegbune nwa mmụọ na asịkwa m na ya ha hapụ omenala mewe omenelu n'ọkwa arụ. n'eziokwu eziokwu ndị be anyị nna m si na-atụcha akpụrụkpụ dị n'ajị na onye nwe ajị ya gbara ọtọ ọ sị m na akọwa ka esi igba abalị na ọ ya awa akwa nri na ọ na-eme ụkwa gbawa ihuru ha ka isi nwata o buwe egbuwe ha ka isi okenye ọ dawa adawa ọdawuo mbe ọkpọrịwa akpọrịwa ọkpọrị gbuo eke na agadi nwaanyị ji macha ya okwu ọsọ ike na ọ na-ada mpụtụ mpụtụ asị na nwaanyị na-amacha ụkwa n'ihe na-eme nji na-agwa unu na mụ na okoro ọzọ yi ọzọ na anya m abịa ka m nabakene ka m nawakwa na okwu mmụọ ebe m na-eme ọkanga na ọsanụ ya kọrọ ụzọ ihe ekwekwuru adakanụ ya kọrọ enwe ihe ekwekwuru doo na gụ gọvanọ Chukwu macha soro udo gụ ha akwa na n'ọba ka ọ narazie na ọzọ emena n'ọkwa na ayịyọ ka njiri bịa.